omekwu jiri je gbuo mmanụ gbabi ime ọhịa mana mma ọla akụrụ si eche ya nwanne gị ochie nwaanyị gbakwurukwa n'onye ogbu ahịa si ya gbaji m ọdụ ma ahụ narịala mma ọ ka na-egbula nwa mbeshi onye na-egbu ya na je mkpuchi ha ka ya jikwa gị aka ọ ka na-egbu ma nna m lekwa nna chọka na-egbula m achikere nwambe kekwara so onye ụba ọ ka na-egbula m achikere nwambe kekwara mmadụ nwekwa onye nwe ọhịa ọ ka na-egbula m ọ ka na-egbu nna m lekwa nna chọka na-egbula m ọ ka na-egbu ma nna m n'ahụ nna chọka na-egbula m ashimori ngwere na awa ngwere zokwa achikere ya nwambe kekwara so onye ụba ọ ka na-egbula m achikere nwambe kekwara so onye ụba ọ ka na-egbula m ọ narị ma ọ ka na-egbula m lekwa nna chọka na-egbula m ọ ka na-egbula m n'ahụ nna chọka na-egbula m achikere nwambe kekwara so onye ụba Pastor Chijioke Honorable ọ ka na-egbula m omegbu mmanụ we ashịmajọ dị gajụjụ omegbu mmanụ ewe ashịmana jọ gajụjụ ọkwa ịchọrọ ahụike o n'aka Chineke kere gịnị ọkwa ịchọrọ ọganihu n'aka Chineke kere gịnị ọkwa ịchọrọ ogologo ndụ we n'aka Chineke kere gịnị ga-emegbu nwa mbọ kpọrọ ụgbakpụrụ dike bụ n'obodo amụrụ ya nwambe ya ọnụ gana nwambe ya nwambe ị ga-asị soja aka emelarị mma emelarị mma o ije na chọọchị deshitarị mma nwa weji ya ewere isi oche o gị na-achọ oriri na chọọchị hụ na ga-emegbu nwa mbọ kpọrọ ga-emegbu nwa mbọ kpọrọ ugbu a ka bawo ya nwa aka ji n'aka ya nwambe ya ọnụ achikere nwambe kekwara so onye ụba ọ ka na-egbula m okorobịa rie ego ọkpa o jikwa zọmụkwa onye kara uriri onwe ya aka ahụ otu nne m aka ahụ otu nne m aka ahụ otule nwambe kwu ka nwambe ya ọnụ Imo steeti ihe ashịmọka na-egbula m achikere nwambe kekwara Legends Club of Owo ọ ka na-egbula m achikere nwambe kekwara so onye ụba ọ ka na-egbula m ọ narị ma ọ ka na-egbula m nwanna chọka na-egbula m chọka na-egbula m nwanna chọka na-egbula m achikere nwambe kekwara atụtụrụ jema para sabara akpa ọ ka na-egbula m achikere nwambe kekwara so onye ụba ọ ka na-egbula m ọ narị ma omegbu mmanụ ịkpọ kegala gbara ọ tụkwara mgbere agba mgbere o mere mgbere ha gbara emegbula nwa onye ọzọ ana ma nwambe ya emelarị mma nwambe kwu ka nwambe ya ọnụ gana nwambe ya nwambe kwu ka nwambe ya ọnụ atụ na chọọchị hụ na ga-ewere isi ojo ị na-achọ oriri na chọọchị ga-emegbu nwambọ kpọrọ Chineke amara na onye onye ya achikere nwambe kekwara so onye ụba ọ ka na-egbula m okorobịa rie ego ọkpa o jikwa zọmụkwala ndị na mmadụ lee ashịmọka na-egbula m emegbula nwambọ kpọrọ nwambe kwu ka nwambe ya ọnụ anakwala nwambe ya nwambe kwu ka nwambe ya ọnụ emelarị mma emelarị mma achikere nwambe kekwara so onye ụba o were mara na achikere nwambe kekwara so onye ụba ọ ka na-egbula m ọ narị ma anwashishi ọkụkọ shia tigashima ha n'olu ya ha wụshima ha eji ya n'iha ya ọshia ma emegbula nwamba ọkpọrọ n'ihi na Chineke nna kere ụwa ma gị nọ ịchọrọ ahụike n'aka Chineke ịchọkwara enyemaka chọrọ ogologo ndụ ga-emegbu nwamba ọkpọrọ ọ narịla m ihu Chineke onye emegbula nwamba ọkpọrọ okorobịa rie ego ọkpa o jikwa zọmụkwala anderia manule ashịmọka na-egbula m Abia steeti ashịmọka na-egbula m Anambra steeti ndị ọma ashịmọka na-egbula m Marcelinus nwa wejile ashịmọka na-egbula m Pascal Olerue ashịmọka na-egbula m achikere nwambe kekwara so onye ụba ọ ka na-egbula m achikere nwambe kekwara so onye ụba ọ ka na-egbula m ọ narị ma ọ ka na-egbula m
na shoka nebula mo, shoka nebula mo, na shoka nebula mo. Achikere mwambeke para sonyomba, oka nebula mo. Achikere mwambeke para sonyomba, oka nebula onarema. Oka nebula mo, na shoka nebula mo, shoka nebula mo, na shoka nebula mo. Achikere mwambeke para sonyomba, oka nebula mo. Achikere mwambeke para